Igbo mụrụ nze m ọzọ ekene m. O nwere ife nsị ka m bịa ka anyị kwue. Biko kpụrụ oche gị kpuketere m nso ma gbasara m ozi a. Ọ bụrụ na ụbọchị taa bụ mbọsị mbụ ị na-afụ ife onyonyo m, asị gị nnọọ ma sonyere n'ife m na-eme na my YouTube page and subscribe. A na-akpọ gị odegwu a na-etu gị afa dị iche iche. Mmadụ one ka ị nyere aka n'elu ụwa a? Mmadụ one si n'aka gị eriju afọ? Mmadụ one ka ị na-akwụrụ ụgwọ akwụkwọ? Mmadụ one si n'aka gị wee bụrụ mmadụ? Ọnya bụ ife a na-akpọ odegwu. Ọ bụ na iji akụ na ụba negharịa anya ọfụma n'agbata obi gị, asị gị nye m, ị ga-afụ onye ị ga-eji akụ na ụba mee gịnị wee zọọ ndụ. Unu na-anya ife na-eme n'obodo anyị, unu afụ na ugo ebelugo na mgbawu. Unu afụ na ala adịrọ mma buru ndị nze. Unu n'anya, unu afụ na ụmụ na-eto eto wụsazi n'ụlọ. Ụfọdụ nwere aka ọrụ, ụfọdụ enwekwa n'aka ọrụ, mana Chineke gọziri gị n'ife akụ na ife enwe. O nwere ife o ji were gọzie gị, nya bụ ife. Ife onye Chineke gọziri n'ife akụ na ife enwe, ọ gọziri gị ka ị site na ya na wee mee gịnị, nyelụ ndị mmadụ aka. Unu echebezine ka abịa ya unu tupu unu amata ife unu kwesịrị iji akụ na ụba unu were mee. Ka m gwa gị eziokwu, o nweghị onye ga-erichi akụ na ụba ya n'elu ụwa ọ dịrị ọfụ. Ịbata n'obodo chọọ onye iji enyere aka, na-asị ọnụrụbe nwanne na-agba n'ọsọ. Ị na-agharị anya, ị ga-afụ onye ịka mma. Orugo oge igwe na-achị obodo ga-eneba anya, were anya wee chọba ife daa na mmiri. Ka anyị kpọkọnata na ụmụ ntorobịa anyị. Orugo oge igwe na-achị obodo ga-eji wee gaba na ogbe n'ogbe na ọ chọrọ ịfụ ụmụ ntorobịa. Ka anyị lowe onwe anyị, our pride down, jụọ ụmụ ntorobịa anyị igwe fetasị ka ife ị na-eme, ka aka ọrụ ị na-arụ. Ifu na obodo a chọrọ ọdịmma na nkwalite ụmụ ntorobịa. Igwe chụkọcha afa gacha n'ogbe ọchịkọnta okwu a, igwe amago ndị ọnụ na-eru n'okwu o kwesịrị ime gịnị, ịkpọ na ya nidiri mgbazinye ego one dị otu a. Unu ewere ya eme gịnị, kwado ụmụ anyị na-eto eto. Sifa jisi ike, ifu na mpụ na arụrụ ala ga-ebenata n'obodo ahụ. Ifu na ụmụ ntorobịa ga na-ege ife aka na-achị obodo na-ekwu. Ifu na ịbata n'obodo, iwere ọkpa gị na gịnị, ị na-agagharị n'obodo, na-agagharị n'ogbe. Ọ bụghị nke ịbata ikpọchi udo onwe gị, ị na-afụ iwere ndị escort na mapo na-aga ide onwe ha n'obodo gị nwakwa. Eche na ọsọ chụwa gị ebe ibi na abroad, ịgbanata n'ụlọ zuo ike. Mana nke ebuzi ọsọ chụwa gị na abroad, ịgbanatakwu n'ụlọ, ma ebe ị ga-agbaje isikwa n'ụlọ gba ya ma nọ n'ime ọfịa. Ọ kwụsịkwa ka ọha n'onu. Ụmụnne m, aga m ekwu unu ọtụtụ okwu, mana ana m asị unu biko tụsara unu m ozi a, ma meenụ ife unu kwesịrị ime ka ụmụ ntorobịa nwee ike ikete ife n'aka unu. Ụmụnne m, ndewonu.